ụmụnne m unu afụgo na ife kante gbakwutere nte n'ọnụ. Unu afụgo na ife na-efe anyị n'efere mba ụwa, ife gbasatara okpukperechi nke onye isi anyị bụ Pope Francis kwuru na ọ na-enye ndị ụkọchukwu niile ikikere ndị nọ under Roman Catholic, maka na ọ bụ sọ Catholic Church ka enwere, ọ bụ sọ Roman Catholic, enwere different kind of Catholic Church nke nọ na mpaghara ụwa niile. Enwere ọtụtụ Catholic Church, enwere Catholic Church of West Africa, enwere Catholic Church of England. So mana unu na anyị fụ na nke kadịkarị na be anyị bụ Catholic Church of Rome, nke onye isi nnọchite anya bụ Pope Francis na onye go ndị ụkọchukwu n'ikikere ka ha mee gịnị, ka ha na-agọzi ndị na-akpọ ntu. Nwoke na nwoke bịakwute n'ụlọ ụka gị ịgọzie ha, nwaanyị na nwaanyị dị nọcha bịakwute n'ụlọ ụka gị ịgọzie ha. Echefuzie ife edere n'akwụkwọ nsọ. Onye ka nna asị ije n'akwụkwọ nke Roman chapter 6 verses 2, ọ sị na ya ga-anọ na mmehie ka amara bara anyị ụba. Apostle Paul sị God forbid. Eche na ịbịa na mbido okike ụwa na Chineke kere ihe niile both male and female. Kedizi ihe kpatara nke ọ iwu maọbụ usoro nke edere n'akwụkwọ nsọ ka anyị na-eme gịnị, ka anyị na-emepụta maọbụ ka anyị na-akọwa kọọ the doctrine of the church ka a chọrọ ime gịnị, ka a chọrọ ime establish. Mana ana m eche ụkọchukwu maọbụ bishọp ọbụla n'ala Igbo anyị, ana m echebiri ihe kwefuru ihe eme Steven n'akwụkwọ nsọ, ọ ga-emecha repeat ya n'ala Igbo anyị. Ụkọchukwu ga-efete sị gị na mụnwa na-agọzi nwoke na nwoke ije nụ onwefe, nwaanyị na nwaanyị ije nụ onwe. Ka ife ndịiche bụ, ka ihe bụ ndịiche dị na ngọzi na ikpe ekpere na ikpere ekpere. Achọrọ m ka ndị ụka gwa m ife bụ ndịiche dị na fanab. Marriage ọbụla abịa n'ụlọ ụka bụ ngọzi ka a na-enye ya. Nke ọbụla ụka recognize monogamous marriage, nke nwoke ji eje nụọ more than one wife, bịa n'ụlọ ụka ka a gọzie. Nke ọbụla ụka anabataghị ya, why ụka ga-esi wee nabata nke Pope Francis kwuru, abịa ebe a na-edefend ife ejeghe eme gịnị, ejeghe edefend nwu. I respect Father Oluoma and Father Stanley Obi n'ihe niile ha na-akọghịrị. Ọ bụgodị na meje ha akwụkwọ na meje ha akwụkwọ, at least aka mmata na onwe ka esi wee dị n'ụwa nwoke na nwoke ị na-eme mmekọ, nwaanyị na nwaanyị ị na-eme mmekọ. N'afọzie nke iwebata ya n'ụlọ nsọ nke Chineke, alụ bụ alụ, ya bụ ihe bụ alụ, ya bụ ihe bụ alụ, na bụ ihe bụ alụ. Egwusikwa nke ọ bụ m ka onye Igbo, maka ya bụ ife ịbịa n'ụlọ ụka dị iche iche onweghị onye mee gịnị nabata ya bụ ife. Even na ndị ekweghị n'okpukperechi nke nzukọ Katọlik, ha anabataghị ya bụ ife. Ndị ọdịnala anabataghị ya bụ ife. Ndị Muslim anabataghị ya bụ ife. Ka ihe kpatara ndị anyị wabụ ndị Catholic Church ji eji wee nabata ya bụ ife. Nya bụ ajụjụ nchọrọ ka njụa gị nwanne m. Ọ ga-amasị m ka ndị nnọchite anya anyị, ndị ụkọchukwu na ndị bishọp pụta kwuo okwu a, maka na ife ọbụla gafere nwoke na nwaanyị ịnụkọ dịka di na nwunye, ka enye ha ngọzi dịka di na nwunye, ya bụ ihe bụ amoosu, is a witchcraft. Nya bụ ife si ka m bịa tụnye na nkọwa nke m nwa. Ụmụnne m ndị Igbo, ajụrụ onye na-ekwunu, aka m bụ onye nke gị bụ Maazi-UC. Ndewonu.